Teje ukwe m nna m agwa mbụ n'ụzọ ihe meke akwa nganga ọkwado mmanwụ onye goto vuru nganga ọkwa mmanwụ eje mba eje olu mmanwụ duru a na-atụrụ ibe dị ya mmanwụ jere Igbo je olu otedana na eti na-achị nwoke m ndị agha emere bele ka ya emere nwa ya nwanwụ ya nwụ nke ya adadụ ya adịkwuru na-egwugwu mmanwụ oche dị ike na-achụkọ ọgara kara nkode na-ekanụ nke na-amafu ozu akwụkwọ kedu ibe ahụ eme ha ba na aka obe ewuru akwa nne ndị asị ọwụ mmanwụ ndị asị ọba ata ndị asị ngịrị nga ọgọdụ na-ekwu ojuju kedu oje wukwe emezi oje wukwe emezi nna m gwa agwa eji n'ogwu na-ata alụ nna m gwa uwe ha jide agwọ nna m jide agwọ agwa eji n'ogwu na-ata alụ agwa eji n'ogwu na-ata alụ ọ bụla eke kụrụ nya ka eziwekwe m na m jide bududu mo ekene dibịa na akwa ekele ji zunu nri na ụtọ kele na ụtọ kwa anya jadi ndụ ụtọ aja kama akpari nne niile eji ete mo nganga ọkwado mmanwụ ọgbọ mmanwụ ọbụla mara ọnụ na ọ na-eme agba ji ahụ na narịa n'ibe mgbe ọbụla egbofere ji ma jebe ọbụla asị maka na onye ọbụla ejekwuta ọgụ ya ejekwuta siri aka ma ka nji eje nka ka nji eje obodo mmanwụ m agbakwa na ọkwụrụ a na aka na onye kụrụ ya ka ma ọkwụrụ ya aka na onye kụrụ ya etatugwu ise wee kpara n'aba m jide dudumo ndị na-eti emu ndị eti emu n'ume eti emu n'ume otie nwaanyị ọ na-aya nwa n'ike nganga ka eji eti mmanwụ nganga ka eji eti obodo mmanwụ enyi eji egwu o nwere ife na-agbagharị nwa nwaanyị na-achọ nwa kedu ibe ojijiri ji misi wee laghụba ụla ka eledele onwe ya ndụdụ gobi na-ekwu m n'isi ejula na alakwuru di m etutudogburu na mmụọ gịnị nga ogodo na-egbodo onye ala ume mgbamgba ike eji kụnye onye ala mmiri siri ajụ ya onye ji eme m ibe ya na-ekwodo na agụ meghere ọnụ dị m n'isi onye ji ebe jeri agụ meghere ọnụ dị m n'isi wee tibekwa m ibe ọkwadebe akụ ya ejeri ite anya nwata onye nwe jiwudumo juju nna m jiwudumo juju alụsị bụrụ na onye nwe ebe dịka nna ajụ onye ya enye ya nri eji ka mara ama oche dibịa achụ aja ọdụka onye ndị mmụọ na-aka ude na-ekanụ nka na-amafu ụzọ awụ ọkwado nne ji ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo ọ bụ ejije egwu nri ekike asụsụ akụkọ ifo omenala ma ọ bụkwa okwu miri emi Igbo Amaka TV Igbo ga-adị